na-enye na nwa m jere ije abatagonu ndị na-ekwere ekwenyegonu ọ bụ ibu Chukwu obodo amalugo yo ite akụna enyela ogbenye aka obodo amalugo yo akụna enyela ogbenye aka obodo amalugo yo akụna enyela ogbenye aka Chukwu ekwugo okwu na nwanụ ya kpata ego Olise ekwugo okwu na anyị ga-ebuli ikenu ebe na-emegbuelu ụmụ ndị na-amara Chukwu ivele mmegbuelu ụmụ ndị na-amara Chukwu ịmalụgo na agwụ dike na ọbụ ife ọma ugotinyelu mụ na ọbụ ife ọma ife ọma dagwụ agwụ ife ọma dagwụ agwụ ife ọma ọ ga-abụ mbuli ike wee bata obodo anyị obodo amalụ ndị bụ ndị ego kalila m osu ka nna ya Chukwu ego kalili ndị ilo ego kalili mba ka nna ya Chukwu biko were agozie m haba ite nwa ọma na-agba egwu nwa ọma ọsịsọ obodo amalugo yo Azamudisha onye nwa ka ọchọba nwa ka emenye obodo bulu nwa mọsịsọ sunodi gị nwanne ọrụ swit nwanne ego na-atọzi ka shuga iji dị ego nwanne ịga n'ego ka ego na-ebuga ibute ike nwanne obodo amala onye Igbo ịma na mụ nwajikwa mụ na ya chago m ka pimpụ nwanne m ọ bụrụ ile na anyị na-agụ na melemele ibi ndị uke gị na Thailand jikwa mụ na ego bilibili otu a mana bifo anọ m na nleka mana kịta adịghị m echeta mgbe owu na-asa m n'ogbe fum a na-ata m Chukwu Olisa biko daalụ ndị ilo fum ha chaalụ ebutego m ike kịta obodo amaghị ọnya mbụ se ọrụ obodo amaghị akụ na-ede mulumulu Onyeoma Tochukwu na-ekwenyere ya Chijioke nwenye ata n'obodo ile anya efu n'ụwa fugiri onye ilu abalafia na ndị ọzọ na-eme na nkịtị akwụ na-ede mụrụmụrụ alụsị obodo akwụ na-ede mụrụmụrụ odogwu ijele na-emebata bele mmanwụ agbaba ọsọ ya ka anyị ji wee kwube maka obele nwa o jere obodo oyibo bata ego oyibo wee karịsịa wee natazie Naijiria Chijioke nwenye ata na-ekwube maka ya kedizi onye anyị na-ekwu maka ya akwụ na-ede mụrụmụrụ nwenye ebe na-atọ n'ọlụ n'ime oge ise njenu obele nwa na-ego ịkalịla akali ikindi na Thailand bụ alụsị ego afa ihe okwu ụwa na-ekwuzi ikingi wanụ na Thailand obele nwa gaba n'iru eni n'anya n'azụ ibe olili maka inwere ọdịdozi nwenye ebe na-atọ bido gaba n'iru obodo amalugo yo ọnụ kwuru njọ ya ekwu mma ọnụ kwuru njọ n'okwugo mmanụ ọma ka ndị a na ndị a ọsọ ndị onwe ndị
ịgbasawa na-emesia ike confuse your enemies ọ maka ndị a na ndị a look them see them na them onye bụla mmosu ọbụla na bie enu ibulu ogbo ma ị nata na be enu Onyeoma Tochukwu asef ifugofa ọchụ nwa ọkụkụ nwa ada mana nwa ọkụkụ nwe ọsọ ọbasi ọbịanuo n'ezi nna n'oso bili chifezinsugbolekwa odogwu mụlụ odogwu bilinu ife agwọ mụlụ ya isi ogologo oke osisi nke izizi na ebe na-atọkwa odogwu onye ọma na ịdị mmanụ ezi ikpe nke izizi na ebe na-atọ eze mbụ n'ọjị afọ odogwu onye ọma n'Imo steeti gị isejenu onye ọlụ ezigbo nnabiko bilinu asị na ngole yugo n'ọchanụ maka na ezi nne m na ezi nwanụ anyị ekenezianụ nne m lodogwu Mrs. Priscilla Ugbolekwe nwanyị ọma na nwa ya letele inu Onyeoma Tochukwu ekenenu maka ijili na nwayọ na ọma mbụ n'ikenu eji ike m ụwa odogwu ka obodo na-ama imebi ifego ifugofa ọmaka ndị ya na ndị a ọ bụ onye sinyere ite na-agbọ n'ọkụ isi kalaka na-ebu okiki inugo udene kalarụ na-amapụ otu afọ Onyeoma Tochukwu ekwugo n'ihi adịọ Chijioke kwubenu na ya ka ụwa ga-egebezie agụba gụrụ ya onye ilo osogbu mana onye ilo gbogodo na ọgagwunyeghị maka gịnị adaghala isi igbo ọbalikaju ezi nwa ogbolekwe biko gaba n'ilu libo olili nwere ọdịda ọzọ ị ga-adị ka echi maka na echi ada akọ n'igwe Onyeoma n'obodo afụgo iru ya our money no go finish yo our money no go finish yo your money no go finish yo my money no go finish yo our money say you no go finish yo ọzọkwuline ije ọzọkwuline akụ mana onye na-achụ akụ na-ede mụrụmụrụ yi emenwu ife ọ na-emenụ onye gburu akụ na-ede mụrụmụrụ ọ bụ ka ịkpala ego ị ga-emepezi ọgọ ọ na-emenụ akụ na-ede mụrụmụrụ mana ilo na-asị n'afọ na-eme nna nkịtị onye mkpata ego n'obodo amali ya odogwu kashaut Onyeoma n'obodo afụgo iru ya ndị Thailand afụgo iru ya oji moto eme ọgọ Onyeoma bilinu oji ụlọ eme ọgọ obele nwa n'izu obili alụsị ego Onyeoma na ego ịkalịla akali ife imeli n'obodo yi ka na-ekwunu ife ime na ndị Igbo ka Onyeoma na-ekwunu odogwu afọ anyị dị ụsọ akụ na-ede mụrụmụrụ n'ebe na-atọ akụ na-ede mụrụmụrụ n'Imo steeti niile akụ na-ede mụrụmụrụ na Naịjirịa niile ife onye mee n'ụwa
ka eji ekwu okwu ya dị n'ụwa ma ife imelu oge anyị na-ekwu onye si n'ọbasi ya welu ugwu ajebe olu ego were anyị ahụ esa akụnede mulumulu mpanko. This is Emel Production Nigeria Limited. Anyị bụ ụzọ ndị ọzọ a na-eso ikuku ngozi ndị Igbo.